Igbo ndị ọma, ekele m unu. Ndị Igbo si na-ekwe ekele ihu asaa. Aha m bụ obere nwaada Amanda Chioma Nwokocha. Abụ m onye ọhụrụ dị n'Ugbo Mmiri nke dị n'okpuru ọchịchị Mbaise nke steeti Imo. Anyị abịakwala ọzọ taa maka ihe omume Fada Peter Nwojiekwu na-ahazi iji kwado asụsụ Igbo. Na nke taa, aka anyị juru eju bara abara. Ngwa kpụdebe nso maka na ị ga-amụta ọtụtụ ihe taa. Onye mụ na ya ga-eso emetụ unu mma taa bụ ezigbo nwaafọ Igbo ji eme ọnụ, Oriakụ, biko kelee ọhaneze. Igbo dị Sam, Igbo ndị ọma m ji eme ọnụ, Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Ndewonu. Kedu ka unu mere? Eji m n'aka onye ọbụla dịcha mma. Biko nke onye chiri ya zere. Aha m bụ Oriakụ Theophilia Amaka Okocha. Obi dị m aṅụrị isonye n'agba nke a iji asụsụ Igbo emete gị mma. N'eziokwu, ihe Nwaada Chioma kwuru bụ ihe mere eme. N'aka anyị juru eju bara abara iji asụsụ Igbo wee mee gị obi aṅụrị. Ihe anyị ga-eji wee kpọrọ mgbe tata bụ asụsụ nka, ilu na akpaala. Nwaada, kọwara ọhaneze gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ihe nke a pụtara bụ na ilu na-eme ka asụsụ Igbo na-atọ ụtọ nke ukwuu. Anyị nwere ọtụtụ ilu dị iche iche. N'ihi oge, ka anyị kpọpụta ụfọdụ ma kọwaa ha. Nke mbụ, agụghị ụzọ agụghị ọnụ. Ihe ọ pụtara bụ ozugbo mmadụ tetara n'ụra, afọ ya anọwa ya nri. Ọ dị mma. Ndị Igbo na-atụ ilu sị na anaghị anọ n'ihu ọnya egbu ijiji. Ihe nke a pụtara bụ na ọ dịghị mma ịnọ n'ihu ọha wee taa mmadụ ụta ihe ọjọọ o mere iji kwanyere ya ugwu. Ọzọ dịka ibe ya bụ ọ dịghị mma ike oke ji n'azụ ọba. Ihe nke a pụtara bụ na adịghị ezo ihe ọma ezo. Ọ dị mma. Ndị Igbo na-asị na anya mmiri okenye na-acha nzu nzu. Ihe nke a pụtara bụ na ọ dịghị mma ime okenye ihe ga-enye ya mwute maọbụ gbuo onwe ya. Ọzọ, tinyere nwa mgbenye ji awọm ga-enyekwa ya mbazụ o ji egwu ya. Nke a pụtara na ihe ọbụla siri ike ga-enwe ihe a ga-eme ya. Ọ dị mma. Ndị Igbo si na ire ọma ka ejule ji aga n'ugwu. Nke a pụtara na mmadụ na-eji ezi omume wee na-agbanahụ ihe ọjọọ ọbụla bịakwutere ya. Ọzọ dịka ibe ya bụ ngwere anaghị akpọ ibe ya anụ akpụ. Nke a pụtara na ihe ọjọọ ọbụla mmadụ na-eme ekwesịghị ka o ji ya wee kparịa mmadụ ibe ya. Ọ dị mma. Ndị Igbo si na ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Ihe o gosiri bụ na mmadụ ekwesịghị iji ihe nwere ike ịhụ ebe ọzọ wee nyaa isi. Ọzọ, ejighị nkume eleta isi kara aka. Nke a pụtara na ọ dịghị mma iji ihe na-emerụ ahụ egwu egwu. Ọ dị mma. A sị na afọ kwuru ihe o riri eriri ihe. Gịnị ka nke a pụtara? Ọ pụtara na mmadụ adịghị mma ikwucha ihe niile ọ hụrụ maọbụ ihe niile ọ maara. Ebe a ka anyị ga-akwụsị ilu ma banyezie n'akpaala okwu n'ihi oge anyị. Gịnị bụ akpaala okwu? Akpaala okwu bụ nnu ndị Igbo ji eri okwu. Ọtụtụ ndị Igbo amaghị ndịiche dị na ilu na akpaala okwu. Mana akpaala okwu bụ okwu ndị ahụ na-enwe omimi, ihe omimi na nghọta ha. Ọ bụrụ na ichemeghị echiche ime, ị gaghị aghọta akpaala okwu. Ịma atụ, ịta ọjị aka. Ọ bụrụ na a sị na mmadụ tara ọjị aka, o gosiri na mmadụ abụọ kelere onwe ha ekele site n'ikwe n'aka.
Nke abụọ bụ ibitụ mma aka. Ihe nke a pụtara bụ mmadụ mara ezigbo mma. Ọzọ bụ igosi mmadụ azụ aka. Ọ bụrụ na mmadụ sị na mmadụ gosiri mmadụ azụ aka, o gosiri onye ahụ agwaghị ya eziokwu. Ịta isi mbọ. Gịnị ka nke a pụtara? Nke a pụtara na ihe anaghị afụ mmadụ ụfụ. Ọzọ bụ mmiri ịtabido mmadụ. Mmiri ịtabido mmadụ pụtara ihe ukwu siri ike ịdabido mmadụ. Ịkwụ n'elu. A sị na mmadụ kwụ n'elu, nke a pụtara na mmadụ dị ime. Ọzọ bụ ime aka n'ọnụ. Ọ bụrụ na mmadụ sị na o mere aka n'ọnụ, o gosiri na o riri nri. Ọzọ bụ ịkwụ ezi elu, nke a pụtara ịma arụ. Ọzọ dịka ibe ya bụ mmadụ ịrịda. Ọ bụrụ na a sị na nwaanyị rịdara, o gosiri na nwaanyị dị ime amụọla nwa. Nke ikpeazụ bụ iji ntị chọọ mmadụ mma. Nke a pụtara na mmadụ ejighị ntị ya anụ ihe. Ọ dị mma, Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Ebe a ka anyị ga-awụsa ọwa n'ụbọchị nke taa. Anyị si onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Nwaada, kedu na ọhaneze? Ndewonu. Ụbọchị nta ka anyị chọrọ na echi. Ndewo.